maka na ndị bụ onye ụmụ exam gbagote ebe a si mama dada not going back na kịta ka ha chọpụtara n'ụzọ Bernard ka nne mụtara na nne eso wee mụtata na ofu nwa mụtara nwere na fesbenda mụtara kedu nke bụ na ndị enwere ike iji maka fọba dị ndụ nwere bie mama wee chọrọ ya be nne All the protocols, I think the GC chairman established here. Okay, let's go back in the piano. Now, I not the dog boy. Let us all out to look at it. I like making it now. When do you make it? You can identify, you know, this in my back. Okay, I said, I like him. Other doctor want to. I'm not talking about I never see about probably.
Christy mebere onye nwe anyị mebere igwe Ekene Maria. Otito diri nna na nwa na mmụọ nsọ. Nye ya ezumike ebebe onye nwe anyị. Ka mkpụrụ obi Kristian tupu na ntụkọ ya, mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga.
ma anyị bi n'eluigwe ka otuto dịrị afọ anyị ka ọtụtụ gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Ụwa nọnyelụ gị dị ngọzi n'etiti ikpuru niile, ọ dị asị ngọzi nwa afọ gị bụ Jesu. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nye ya ezumike ebebe Onyenwe anyị. Chukwu nọ nso n'Okoye, ọmụrụobi niile kwara gara aga. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Site na Gracia osebụlụ ụwa ngọzi n'etiti Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nye ya ezumike ebighị ebi Onyenwe anyị. Na mkpụrụ obi Kristian Chukwu nọ nso Okoye, na mkpụrụ obi niile kwerenụ gara aga. Onyenwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-ayọ ka imere nwanne anyị bụ Kristian Chukwu nọ nso Okoye. Nke mbụ, nwaodibo gị nwere oko ya ime ihe bụ uche gị. Ekwena ọ daba n'ahụhụ nke dịrị mmehie. ka anyị kpee ekpere maka nwanne anyị Kristian Chukwu nọ nso Okoye. Anyị rịọ ọnọdụ nwe na ndị Kristo onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla nna nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwere na m agaghị anwụ ma ọ dịbụ mgbe ebighị ebi. Ị gbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị bụ Lazarus, kasie anyị obi ma hichaa anya mmiri anyị arịọ gị Kristi. Ị kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị Kristian Chukwu nọ nso Okoye ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi. Ị kwere onye ohi nke chegharịrịnụ nkwa iru na Paradaịs, nnabata nwanne anyị Kristian n'aṅụrị nke eluigwe, anyị arịọ gị Kristi. Ejiri mmiri baptizim sachaa Kristian nwanne anyị, werekwa mmanụ nsọ gbaa ya ume, ịkpọbata ya n'otu ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ gị n'ọbara gị wee zọọ Kristian Chukwu nọ nso Okoye, inye ya oche na nnukwu oriri nke alaeze gị, anyị arịọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị Kristian, ijiri okwukwe na olileanya nke ndụ dị ebighị ebi kasie anyị obi, anyị arịọ gị Kristi. Ka anyị rịọ arịrịọ Onyenwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị Chukwu nọ nso Okoye. Nke mbụ, nwaodibo gị nwere oko ya ime ihe bụ uche gị. Ekwekwana ọ daba n'ahụhụ nke dịrị njọ mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ, mee ka ebere gị sikwa otu ahụ
iko ya na ndị mmụọ ozi gị ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi, onye nwe anyị. Na mkpụrụ obi Kristian Chukwunọ Nsokoye, mkpụrụ obi niile kwere na gara aga, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Chef for what? Then distinguished senator of the Federal Republic of
Nigeria. Anyị na-asị gị nnọọ. Anyị na-asị nna anyị ukwu nnọọ. Questi a di sighe, maka ime melieno. Elo pes Arminion biale. Ibe ka ujadia. Ibugo. Madike. Ojeri bozi.